Tata bụ ofe onugbu ka m chọrọ isi. Onye afọ ka esi esi ofe onugbu. Crayfish, ogiri okpe and ose na nnu, azụ mkpọ nakwa okporoko. Ọ bụ ihe ndị a ka eji esi ofe onugbu na mmanụ nri, ezigbo mmanụ nri na-atọ ụtọ ka eji esi ofe onugbu. Ejere m kwata wee gote anụ, jee afịa Eke Ọka wee gotezie ihe ndị eji esi ofe onugbu. First thing bụ asa ede. Anya ihe afụ ka nsi asa ede a, ihe asacha ya ka aja hapụ ịdị ya before i wee side ya n'ọkụ. Ede ka m chọrọ iside n'ọkụ. Chọrọ ime ka ede a wee yọọ ọsịsọ, inwe ike ịmalite ihe ị na-eme, ihe yuzu nnu, ọ ga-ehe apịa ka o yọọ ọsịsọ. Very pretty. Na onugbu ka chọrọ isie n'ọkụ maka na ụfọdụ onugbu na-adịrị afọpụ ya afọ. Na ị chọrọ ime ka ọ dị mma ka ọ ghara inye onu n'ofe, ihe esibe ya n'ọkụ ka ị nwee ike isipụ nnu ya ahụ ka ọ dị moderate. Na ya ka m ga-esibe ya n'ọkụ. Kịta azụ mkpọ ka m na-arọchasị, ihe ewepụsị ya ogwu niile dị n'ime ya. And before you mee ya, ịlọsịsị ya, ihe esi mmiri ọkụ ihe eji wee saa ya maka na aja na-adị na azụ. Ị na-anya kịta, ihe afụ na azụ ka m ji mmiri ọkụ wee na-asa. Reason eji na-eji mmiri ọkụ asa ya bụ ka ịsapụsị aja ndị ahụ dị ya na deti ndị ahụ dị n'ime ya. Ijirọ mmiri ọkụ wee saa ya, ya afụ na aja ya adị na ya. Ị na-anya kịta, asasigo m ya one kwesịrị ịsa ya maka ịsa ya too much ịsapụsịzi ihe ndị dịzi n'azụ kwesịrị inye testi n'ofe. Azụ ahụ ka m na-etinye n'ime ofe a na-esi kịta. Ife izi nọ n'ime ya bụ anụ, okporoko nakwa mangala eji esi ofe ahụ. N'anya ihe ruru oge itinye kịta ya bụ izi ede. Etinyesịrị ede ka ihe etie mmanụ ka ha ncha niile nwee sụkọ ọnụ. Nke a bụ ogiri eji esi ofe onugbu. Ogiri isi ka a na-akpọ ya nụ, ọ bụrụkwa ogiri okpe.
ya ka ọsụkọ ọnụ ka ihe ncha niile wee dị. Ihe oge ya ruru kịta bụ isu crayfish. Nke a bụ magi. Na-etie ihe ọzọ na-ese bụ Cameroon pepper. Ose ọbụla ya like ka ihe eji wee si. Then na crayfish. Onugbu bụ ihe oge ya dị isi kịta. Onugbu bụ the last thing a na-etizi n'ofe. Efe na akwana ndị mmadụ maka ịbịa abalị nne. Mam, expense will get bad the more. All the very ọkụma ọhịa ibe ya feel comfortable. The dinner na waters nọ. Ọbụla njebe agbabal AC dị nne ma waters nọ. Ka eme eje dị many places. Mana side there. No. Ọhịa me fenture nọ. If nne eri ya dị m ame m chukwu ma ya because otu ya na abazi m tago. Yeah. Otu ya dị m mma na arụ. Ya bụ nne ya kwara aka wee sie siri ya ha. Anyị machasị ọ bụ ọrụ ga-ebu ụzọ kwuke na-eche. Anyị ma ndị bụ ndị olue agụwa na agụtụ. Ana asịkwa na ọ bụrụ na nwere ebe ya eje amụmiwe maka esimiwe n'obodo mma gụnye ada anya number 1 ọ na-agbalị maka iwe dị mma nsị ajide ka o ji nọ maka fọk o shiwe elu maka ndị masị na-enye n'iru ofe egbote garị na aka bụ ọzọ garị na akpụso ya ka o shiwe elu so ibe dị mma ka ọ bịara kịta na nwere ya ka anyị si na-enọrọ ebe na arụji onye ọbụla oyi
iwe gụtara iri iwe otu a ka m si eme ya na mbụ ka o si na-ewe do ọ bụ kene na anyị eje iwe ndị bekee na-akpọ competition maka esemuni anyị akpọ nwada ọbịa kene maka na iwe mmadụ na mbụ metụrụ aka chidiwe dị ma ọ dị mma gawa gboo n'elu nke ọdụ biko ka egwe anyị kedu ụdị nri dị iche iche mmadụ bụ ike iji wee lie ofe onugbu nri dị iche iche ekwesịrị iji wee lie ofe onugbu dịka akpụ garị semo nri ọka alịbọ nakwa ndị ọzọ onye chọrọ ka na-eme okeshọn chọọ ka isi elia nri kedu ka esi nweta gị 080 60 82 6169 080 60 82 6169 kedu afa gị Chidimma Confidence Igbo. Daalụ sir. Anyị ma ndị bụ ndị